Jama da man must work. Wait cheta. Not the God of boy, but the God as Adam Majiba.
isi nkiri na abụọ malite na amaokwu nke mbụ. Ọ sị, chetakwa onye keworo gị n'ụbọchị niile nke ndụ gị, mgbe ị dị n'okorobịa na mgbe ị dị n'agbọghọbịa, mgbe ị ga-asị na ihe nke ụwa akata ọkwa ya ụtọ. Adamma ajụbọ, ọ na-asọ ịnụ dị na-amụlenụ. Ajụbọ dị n'ụdị n'ụdị. Egwu na ajụbọ ụmụntakịrị, ya bụ ajụbọ ndị ka na-eto eto. Ajụbọ ndị ọda ya eti, ajụbọ ndị achọrọ m ịma. Ajụbọ ndị na-akụ asịrị, ndị na-esi nri na-etighi nnu. Ajụbọ ndị a bụ ndị na-aga ori were gbagbusie mmadụ. Ajụbọ ndị a ndị na-amụ nwa tinye na gota. Dangerous ajụbọ, ọchịchị mere ihe boro oke. Ajụbọ dị n'ụdị n'ụdị. Ndị a ka a na-akpọ ajụbọ gbasara m. Ndị ọda 15. Ajụbọ ndị na-amaghị na ihe na-atọ ụtọ na-egbu egbu. Ajụbọ ndị na-amaghị na Timoti sitere na Mata were mara ihe dị n'akwụkwọ nsọ. Ajụbọ ndị na-adịghị asọpụrụ nne na nna ha, mana ebe nne na nna na-agba ajụbọ, ezi ka ụmụ ha ga-adị. Ọkwa na-asị ọ ga-ebu ụbụ nri ụmụntakịrị akụwasị ọgụ, nke pụtara na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọta, maka na oke osimiri adịghị eri onye ọhụrụ ụkwụ ya anya. Ife onye ọzọkọ bụ ajụbọ dị n'ụdị n'ụdị, maka na onye kpatakwara mkpa ahụ si ka ngwere gara ya ọrịrị. Adamma ajụbọ, ọ na-asọ ịnụ ị na-amụlenụ, ị na-eri oriri, ị na-achị. Chetakwa na eluigwe dị ire. Ọ bụrụ na ị chọghị ije ọkụ mmụọ, ị ga-anara Jizọs Kraịst dịka onye mụ na onye nzọpụta gị. Ị ga-echegharị tụ mmehie gị kwere na Jizọs Kraịst ka ya bụ ije ọkụ mmụọ. Adamma ajụbọ, ajụbọ dị n'ụdị n'ụdị. Akpọla should help me to grow. Ọ dị ewuzi ndị na-ewuzi with Jesus Christ. Bedroom dance alaala. Onye m chọrọ ime ka ị mara, ọ bụrụ na ị chọghị ije ọkụ mmụọ, ị ga-ajụ ihe ndị a niile were guzoro n'oke nkume ahụ nke bụ Jizọs Kraịst. Ọchịcha mere ihe boro oke o. Dangerous ajụbọ. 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 Nne na nna na-enweghị Jizọs Kraịst. Dangerous ajụbọ. Nne na nna na-enweghị Jizọs Kraịst. Dangerous ajụbọ. Okorobịa na-enweghị Jizọs Kraịst. Dangerous ajụbọ. Agbọghọbịa na-enweghị Jizọs Kraịst. Dangerous ajụbọ. Okorobịa nwere ọgọdọ na-eru eru. Dangerous ajụbọ. Agbọghọbịa mụrụ nwa na-alụghị di. Dangerous ajụbọ. Ọchịcha mere ihe boro oke o. Dangerous ajụbọ. Ọchịcha mere ihe boro oke o. Dangerous ajụbọ. Ajụbọ dị n'ụdị n'ụdị, ajụbọ dị n'ụdị n'ụdị o. Ajụbọ dị n'ụdị n'ụdị, ajụbọ dị n'ụdị n'ụdị o. Ozu ori, ọkwa iko, ogbughara ọbara, ọkwụniro oke ime, osu igbo, ọsasịrị, onye na-akọnụ, onye na-ebiro, onye na-erigo, shuga mọmi, shuga dadi o. Fọlá wọn ti lọ, onye na-asasịga, ọkwa iko, ozu ori, ori akazụ, Adamma, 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 Baba Madamma, Baba Madamma, Baba Madamma, Baba Madamma, Ama Baba Madamma, Adamma, Adamma, Adamma ajụbọ, ajụbọ dị n'ụdị n'ụdị. Ọtụtụ ụmụ agbọghọbịa gbakasịrị akpa nwa ha ebe a na-agbakosa na-eri anụ chụrụ ọkụkọ, na-aṅụ mmanya na-ewe ọza bọtọ, wee lụzie dị wee tie tee ji nyere m aka, were chezọ na nkụ
return to them. Because where I'm from, I go to the university and the polytechnic. As one do for us, you have the leather judgment. And when I do want to walk, I do not see both. I do not tell you about it. Yeah, but I want to have money behind the weekend. I want to have a day. I'm a part of a government. Then I want to contract also. I got a yard. I do not even do music. Now the leather judgment. I'm a part of a lecturer. I want to do it. Yeah, man, right now, I'm putting up a graduate. So I don't know. I'm bringing up my.
dị mma. Ichete na edere ya n'akwụkwọ nsọ ya bụ n'akwụkwọ ndị Hibru isi nke 9 malite n'amaokwu nke 7 sị na ọ bụ ihe dịrị mmadụ ka ọ nwụọ ọnwụ naanị ofu ugboro, nke abụọ ọ bịa n'ihe ikpe. Ịmata na nchegharị adịghị n'ala ili ebe ị na-ala. Ya mere enyi m, tụgharịa uche n'oge dị ugbu a ị na-anụ abụ a. Ka ị nara Jizọs ka ị hapụ isoro ekwensu na ndị ọzọ keta akwụ dịrị ndị mmehie n'ala ọkụ. Ọcha m na-echetawo Jizọs, ịchọtawo onye nwe gị, ịchọtawo Jizọs. Oge na-agwụ agwụ, oge na-agafe, oge na-agwụ agwụ, oge na-agafe. Mee ngwa ngwa ka ị banye n'ụgbọ, mee ngwa ngwa Nwachukwu, ndị nsọ n'ala. Obodo ọma ahụ nke eluigwe ọma, obodo ọma ahụ nke eluigwe ọma. Mee ngwa ngwa ka ị banye n'ụgbọ, mee ngwa ngwa Nwachukwu, ndị nsọ n'ala. Ị na-aga mmadụ ma ị nweghị Jizọs n'ime gị. Nneche mgbe mechisiri ọnụ ụzọ eluigwe. Ị na-aga mmadụ ma ị nweghị Jizọs n'ime gị. Nneche mgbe mechisiri ọnụ ụzọ eluigwe. Gị onye na-ezu ori, ị narawo Jizọs Kraịst. Gị onye na-akwa iko, ị narawo Jizọs. Gị aka na-awụfu ọbara, ị narawo Jizọs Kraịst. Gị onye na-agwọ nsị, ị narawo Jizọs. Oge na-agwụ agwụ, oge na-agafe, oge na-agwụ agwụ, oge na-agafe. Mee ngwa ngwa ka ị banye n'ụgbọ, mee ngwa ngwa Nwachukwu, ndị nsọ n'ala. Ị na-aga mmadụ ma ị nweghị Jizọs n'ime gị. Nneche mgbe mechisiri ọnụ ụzọ eluigwe. Ị na-aga mmadụ ma ị nweghị Jizọs n'ime gị. Nneche mgbe mechisiri ọnụ ụzọ eluigwe. Ị na-aga mmadụ ma ị nweghị Jizọs n'ime gị. Nneche mgbe mechisiri Jehova sawo maruo, wee bụrụ onye ọma. Chineke sawo maruo, wee bụrụ onye ọma. Onye na-eme mma sawo maruo, wee bụrụ onye ọma. Igwe na-eche mma sawo maruo, wee bụrụ onye ọma. Jehova sawo maruo, wee bụrụ onye ọma. Chineke sawo maruo, wee bụrụ onye ọma. Aka na-asa njọ sawo maruo, wee bụrụ onye ọma. Otutu Jehova sawo maruo, wee bụrụ onye ọma. Otu a ka ọ dị, Jehova Chineke asawo m arụ dịka ọ sara Neeman. Elisa wee sị ya, ị ga-aga n'oke osimiri Jọdan ma ihe onwe ugboro 7 a ga-eme ka arụ wee dị ọcha. Ya wee danye ugboro 7 n'oke osimiri Jọdan, e wee mee ka ekpenta ya wee laa. Otu a ka nwaanyị oruru ọbara metụ Jizọs Kraịst aka, ya wee dị ọcha. Ọ bụ Chineke na-asa mmadụ arụ, ọ bụkwa ya na-eme mmadụ ọdị ọcha. Onye nwe Jehova Chineke, ana m ekele gị n'ihi na ịsawo United Group arụ, anyị wee bụzie onye ọma wee na-atụzi ntụfọ. Ekele na nsọpụrụ budoro aha nsọ gị n'aha Jizọs. Amen. Jehova sawo maruo, wee bụrụ onye ọma. Chineke sawo maruo, wee bụrụ onye ọma. Igwe na-eche mba sawo maruo, wee bụrụ onye ọma. Nwa sawo maruo, wee bụrụ onye ọma. Aka na-egbu mkpa sawo maruo, wee bụrụ onye ọma.
agwụ agwụ. Nke a ka m ji sị onye adọgbuzi na onwe ya ihe ọma dị agwụ agwụ n'elu ụwa. Ihe ọma dị ka oke osimiri. Mgbe ọwụ na onye ji wee ru o jekuru mmiri. Ndị ji tanka na-amịrị mmiri. Ndị jikwa drọn na-ekuru. Ndị ji bọket na-ekuru. Ihe ọma dị agwụ agwụ ọ dị ka oke osimiri. Nke a ka m ji sị onye adọgbuzi na onwe ya kama ka anyị lekwasị Jehova onye kere ihe ọma, onye kere n'ụwa, were ihe ọma were chọọ ya mma. Ya mere enyi m, ihe ọma dịkwa na-agwụ agwụ. Ka anyị were nwayọọ were na-eso ihe ụwa. Ihe ọma adịghị agwụ agwụ n'ezie. Ihe ọma dị agwụ agwụ. Ihe ọma dị agwụ agwụ. Ihe ọma dị ka oke osimiri. Ihe ọma dị ka oke osimiri. Ihe ọma dị agwụ agwụ. Ihe ọma dị agwụ agwụ. Ihe ọma ebe ụwa tụgharịwa m, ebula m ebu. Elu ụwa tụgharịwa m, ebula m ebu. Elu ụwa tụgharịwa m, ebula m ebu. Ebula m ebu. Ebe ụwa tụgharịwa m, ebula m ebu. Tụgharịwa m, ebula m ebu. Kpakpando ka mkpọmkpọ mma, ebula m ebu. Tụgharịwa m, ebula m ebu. Kpakpando ka mkpọmkpọ mma, ebula m ebu. Tụgharịwa m, ebula m ebu. Ihe ọma dị agwụ agwụ. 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 Ihe ọma. N'eziokwu eziokwu, ihe ọma dị agwụ agwụ. Nke a ka m ji wee na-asị elu ụwa tụgharịwa m, egbuna m egbu njoloko. N'ihi na ọtụtụ ndị mmadụ ka ihe siere ike mgbe ọ nọ Kano na-azụ ahịa. Ọ zụta nkọbọ zụta ha ụwa tụrụkwu ya jee pọt. Ya zụta na pọt onweghị ihe ọ zụta. Mechazie gbadata Ọnịcha, Chineke meghere ya ụzọ. Otu a ka ụwa dị. Nke a ka m ji sị onye echebuzi na onwe ya ihe ọma dị agwụ agwụ. Mkpọmkpọ ndụ kakwana mkpọmkpọ ọnwụ mma. Ihe edere ya n'akwụkwọ nsọ sị a living dog is better than a dead lion. Na ndụ ka ihe niile tọrọ nwanne m. Ka anyị were nwayọọ were na-eso n'ije ụwa. Maka na inekwana anya n'oge gboo gboo o nwere telivishọn ndị arụ dịka akpati. A na-eme ya mkpu ya, mana o nwere ndị enweghị ego ezi ya TV n'oge ahụ. Mana ezira n'oge dị ugbu a ndị ahụ enwee n'ego ịzụzi telivishọn nke kọlọ nke ejiri motu wee na-emepe. Ọ bụkwa ihe ụwa si wee dị. A na-ekwuzi okwu moto. O nwere moto ndị nwa Renault 404 n'oge gara aga, oge gboo gboo. O nwere ndị enweghị nkọba igo ya moto, ma ha na-agbazi bibutu n'oge dị ugbu a na-agbazi limozin, nke gosiri na ebe ndị dị olileanya dị. Tụgharịwa m, ebula m ebu. Elu ụwa tụgharịwa m, ebula m ebu. Elu ụwa tụgharịwa m, ebula m ebu. Elu ụwa tụgharịwa m, ebula m ebu. Kpakpando ka mkpọmkpọ mma, ebula m ebu. Tụgharịwa m, ebula m ebu. Kpakpando ka mkpọmkpọ mma, ebula m ebu. Tụgharịwa m, ebula m ebu.
Isaac ka ọ dụkọtara njọ ya mechakwa adịghị ya na mma ya mụọ sọsọ Chineke anyị tụkwasịrị obi Jehova. Ekwela ka ihere mee m Jizọs, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Ihere agaghị eme gị. Jehova Chineke onye tụkwasịrị obi agaghị ekwe ka ihere mee gị, n'ihi na onwe onye ahụ na-ekwere na Chineke agaghị ekwe ka ihere mee. Chineke nke Shedrak na Abednego agaghị ekwe ka ihere mee gị. Jehova nọnyere ha mgbe ndị iro kpara akụkụ eweta ha n'ọdọ ọkụ. Onye nwe anyị bịara nọnyere ha. N'otu aka Chineke nke Daniel mere ka agụ hapụ iri Daniel n'olulu ọdụm. Ọ gaghị ekwe ka ihere mee gị n'ihi na ị kwere na ya. Ya mere guzosie ike. Onye nwe anyị Chineke ga-anụ ụgọ ọgụ n'ihu na n'azụ. Ọ gaghị ekwe ka ihere mee gị n'aha Jizọs. Amen. Sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Onye na-eme mma, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Onye na-enye nwa, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Onye na-enye di, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Gosighara Jehova ntụkwasị obi. Ị na-achọ di, gị nwa agbọghọbịa, gosighara ntụkwasị obi. Chukwu ga-enye onye onye nke gị. Iwu nwoke ị na-achọ nwaanyị ị ga-anụ, Jehova ga-enye gị ezigbo nwaanyị. Ụrụ ha na-egosi ntụkwasị obi, nyere agaghị eme gị. Iwu nwaanyị aga kpọlọm ebube nwa naanị bụ ikpere dịka ha na-gburu. Chukwu ka mma n'elu ụwa, ekwela ka ihere mee m Jizọs, sọnsọ gị onye na-enye nwa ka mma n'elu ụwa. Ekwela ka ihere mee m Jizọs, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m. Onye na-enye ego, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Ebe Jude, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Onye na-aka njọ, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Ọdọ mmiri Beseda, sọnsọ gị ka mma Chukwu na. Ekwela ka ihere mee m Jizọs. Jehova nna m, onye m kwere n'ime ya, ugwu ọ na-adị atụ egwu echeta obesi ike. Ọ bụ gịnwa ka m tụkwasịrị obi. Ị gaghị ekwe ka ihere mee m, maka na m na-ekpere arụsị. Ọ bụ gịnwa Chineke ka m na-ekpere. Isi m na ihe ụna dị m mkpa na ịyọ na ị ga-eme ya. Ama m na ị ga-emere m ya. Zam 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 Jehova m Chioma, zam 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 Jehova m, zam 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 Jehova m Chioma, zam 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 Jehova m, zam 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 Jehova m Chioma, zam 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 Jehova m, zam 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 Jehova m Chioma. O Chineke za m ekpere. Nwanne otu onye ugwu ọ na-arị atụ egwu. Ọmama amata amata ike n'agha eze nke eluigwe. A sị m gị za m ekpere, ekwekwana ka mmiri rie m n'ọgbọ. Nna anyị nke eluigwe, isi na nkụ aka na ị ga-eme ya. Isi na mkpọkụkụ eji na ị ga-aza. Onye nwe anyị biko za m ekpere, za m onye nwe anyị. Gọzie m chikere n'igwe na n'ụwa. Ayọ ka nna ayọ gị n'aha Jizọs Kraịst. Amen. Inye
n'isi